Ndewo no anyị ekene unu. Taa bụ matchmaker. Efukwana Chineke. Nwata makata mmụ ijụọ Chukwu ma o melụ pasha. Ka anyị siri kwado ịma na okwu anyị adị mkpesa. Nwa bụ ihe nkili, aha, nwa bụ ihe nkili, aha. Ndị be anyị, agwara m unu na ihe dị mma ada agwụ agwụ. Unu nwekwe ndidi, unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Nwanne anyị nwaanyị a anyị na-emelu matchmaker tata, ọ bụ onye Abia steeti, ọdụ afọ 33, ya bụ 33. Ọ sị na ọ chọrọ onye ya na ya ga-ebi for life, forever and ever. Ọ dị ready to settle down. Ifia ọ dị ka nwa na-adị, and onye ahụ ọ dị n'ife ka ọ dị n'ime. Ya bụ ndị be anyị, bido n'ụdeli edemede. Kedu ndị di anyị na-akpọ ka unu gbaanụ ngwa ngwa. A sị na eme ngwa ngwa emegala ọdachi. Onye emekwa ọsọ. Ihe a bụkwara iflo. Ana m agwa ndị na-emelu matchmaker, onye bụ ụzọ move forward bịaba ifu nna gị sobie. Onye ka na-akpụ akpụ na-eme ka abịakwa mgbe na a na-awụ ọdụdụ. Ndị niile anyị na-emelu matchmaker bụ ndị dị ready to settle down. Ọ bụkwa ndị chọrọ iyi oyi. Ọ bụrụ na ị chọrọ iyi oyi, anyị na-ayọ biko dodoliko ike abịana. Ihe adị ready. Ihe a bụ ihe ọgbatala ọfụ ndị be anyị ji enyere onwefe aka. Nwema na Igbo niile na-agbapụzi mba. Unu chọzi ka ndị mba ka a na-anapụfa nje afịa rapụzia ndị be anyị. Mba nene, ọ bịa ka anyị ji pụta. Ọ bụ ọdịmma ndị Igbo, ndị be anyị, ọ gbakwanụ yakata. Chineke, kwa mbọsị ka m ji afụ ihe dị mma. Ihe nwa bụ ihe nkiri, aha, nwa bụ ihe nkiri, aha, nwa bụ ihe nkiri. Ana m achọ onye mụ nwa, achọrọ m ka mụ na ya biri. Ana m achọ onye mụ nwa, achọrọ m ka mụ na ya biri. Nwa bụ ihe nkiri, aha, nwa bụ ihe nkiri, aha. Ịma ihe ị ga-eme, ideli edemede isi Achukwu soro kwuo na ọ masịkwa m ka mụ na gị biri. Biko kọwara m onwe gị ọfụma. Gị na onwe gị kọwa ọfụma. Iwelu foto gị tụọla ya, foto na agbamakwụkwọ ebe ịkwụ ọtọ, ịtụọla ya, deli edemede. Chineke, o nwere nke gwakọta m ụnyaahụ na mgbede eneti. Ọ sịkwa na ekwentị na-akpọ m dị temọchi. Nsị a onye dị serious sobe onye ahụ, onye mbụ bịa gba ụkwụ. Unu makwa na competition nọ. Once mmadụ pụtara ebe a, competition adịgo. Ya bụ ịmara ka ị na-adị ịzọba ọkpa dike. Kedu ndị nwannefe nwoke na-achọ nwaanyị? Kpọọ unu fe ebe a, tag ya fa, sifa na ụmụ ihe na-eme ebe a, ihe na-ata kịlịkịlị. Disemba afọ agbago ọkara, ikwene ka ọ gbanarị gị. Were ihe dị mma wee gbaa Krismas. Nshọt ma enye before Christmas. O nwere ihe a na-akwado wee luo Krismas. Ọ bụ ọdịmma ndị Igbo ka ọ dịrị ndị Igbo na mma ka anyị ji apụta na-eme ụmụ ihe ndị a. Deeli edemede. Biko dụkwa shọ na ịdị serious. Ndị be anyị, unu fụkọrịta onwe unu, kọpịrị nọmba ya, deeli edemede, ma ọ bụ kọpịrị nye nwanne gị nwoke. Ọ ga-enye gị foto. Ideli edemede na-ekwe gị o deeli gị, exchange foto, exchange adres. Ịjụ onye mụrụ nwa, ọ gwakwanụ gị onye mụrụ ya. Gị nwa agwakwanụ ya onye mụrụ gị. Ibu ya ogbe unu, ọkwa gị ogbe unu. Maka ka nsi dee nye ka nsi wee na-atụpụta ebe. Ọ bụ onye Abia steeti, o bi na Lagos, 33 years old. Ntụpụta ebe a, mfụkwana ya na m afụ gị ka o si dị aka nchawa. Wee wepụtakwa ya ka o si nye m ya. Mana gị nwazi ihe ajụzi unu fụzia ihe unu kparịkọrịta. Maka na onwe ike esi gị ekwuchezie ihe niile, onwezi ihe unu ga-akpazi. Ya bụ unu ga-eje na kukọna joint kpaalụ isi na ka ya bịaba bego ozugbo, ma ọ bụ ka ijebe bie. Ịghọtago? Kọwara ya ka o si dịrị gị, ọ na-aga ya gaba.
ọ naghị aga ya gaba azụ ozugbo maka ihe a oge adị ọzọ. Unu abịana na-egbu onwe unu oge, igbune nwaanyị oge, nwaanyị igbune nwoke oge. Gwa ya gbalị okwu ọtọ, kwuo eziokwu ka o si dịrị gị. Gwa ya ọ bụrụ na ịnụbugo di, gwa ya ọ bụrụ na ịmụbugo nwa, gwa ya onye ahụ ka ọ dịkwa na nwoke. Ọ bụrụ na ịnụbugo nwaanyị, gwa ya na ịnụbugo kwene na unu agbasago. Ọ bụrụ na ịmụbugo nwa, egwu ya nwoke nụrụ di ma nwaanyị agbasaa, a ka ga-anụ nkwu onye ahụ, maka ọ bụrụ gị nwunye ya fụrụ gị mgbe fa na-agbasa, di ya fụrụ gị mgbe fa na-agbasa. Ọ bụrụ gị chụpụtara ya be di. Nwoke nụbugo nwaanyị, ị ka ga-anụ nkwu ya. O nwere ihe o mere na ọ nụbugo nwaanyị, maka na ọ dabara bụ na ọ dabara ya na asịfa gbugbo onwe fa, ịghọtago. So na-agbasagodo ka akwụkwọ, ị ka ga-anụ nkwu ya. O nwere ihe o mere, maka ọ bụrụ gị chụpụrụ nwunye ya fụrụ gị mgbe fa na-agbasa. Di ọ bụrụ gị chụpụrụ ya di ya fụrụ gị mgbe fa na-agbasa. So mmadụ gbasakwanụ, kama ọ ga-eje gbaba alaba nke o jee ebe eyi oyi bute oyi, ọnụkwa nwaanyị ọzọ wee chịkọrọta. Maka ọ na-adị mma ndị focus. Nwunye gị na-ana ma ọ nwụrụ anwụ, ijene na-ayị ịnụọ nwaanyị ọzọ wee chịkọrọta onwe gị. Maka na ị na-agagharị alaba nke na-ekwe gị na ọya jikwara ebe niile. Unu na-eje n'ihe, unu na-agbakwa renkoot. Onye agbara renkoot, ọ ga-akwakwa ngaramara. Ya bụ onye ọbụla efukwa ya ichecha akwa dị mma, ịma akwa nke ọkwachi na-aga. Ya bụ unu dichakwa aka ya fulu. Unu ekwene ka ndị wayo maọbụ ndị ọcha nganoku juru ebe niile. Fa jikwa n'ihu akwụkwọ na-akpa agwa ka mmadụ, yiri awọrọ mmadụ, especially ọ na-abịa ofu, ọ na-eme nwee. Mgbe emechi fụ awọrọ agụ owulu agụ. Ya bụ unu stọdi onwe unu. Ọbịa ihe mbụ o ji bịa ka iji gaa mata ya. A sị na first impression matters. Mee ọfụma na first impression. Mee ọfụma ịgbọ na mmadụ ụja, ịbanala mmadụ mba, imene rokoroko. Nwee ndidi. Unu chịkọta kpakọ, unu bili, unu na-akpakọ ala ọnụ, na-emekọ ihe ọnụ, na-enwe aṅụrị. Ịmago na-egburu onwe unu mkpa. Chukwu si na ọ dị mma ka nwoke rapụ ndị bi gakwuru nwunye efe abụla ofu. Chukwu maara ihe o kwulie na Genesis 2:24, kwukwenye na Matthew 19. Ya bụ Chukwu kwulie adịrọ nzuzu. Anyị bịa na-epromotu ihe Chukwu kwuru. Anyị nwa bịa na-epromotu ihe Chukwu kwuru, anyị na-eme efio. Mbakwa anyị adịghị emekwa efio. Ị na-anya anyị dị serious, maka na ọ dị mma. Alụmdi na nwunye amaka. Alụmdi na nwunye bụ ihe mara mma, tọrọ ụtọ nke ukwuu. Chukwu kwado. Anyị bụ Igbo Class World na-akwadokwa. Ọ bụ ya ka ị ga-aga ịnụọ, ikulu mmiri doro edo nwụọ, inwe aṅụrị, ịmụọ ụmụ baa ụba, inete ụmụ gị, ịzụọ ụmụ gị, ịzụcha ụmụ gị, ụmụ gị azụọ gị. Unu ghọta onwe unu nwee nghọtafio. Unu ịma ka isi ga-adị mgbe ahụ. Maka inwe nghọtafio, onwe ka ị ga-adị, ihe dị n'ụlọ apụba mbala. Ị ga-abụ ofu onye mmajụọ, ofu onye kopụ na gị a kaba arụ ma jụọ amajụ mgbe ahụ. Ọkwa ifuru di gị ma nwunye gị, o kopụ na gị a jos ma jụọ mgbe ahụ, ma jụọ mee ka ị mara ihe. Ma ọ bụrụ na ị ka chọọ alụmdi na nwunye ahụ, a na-amụkwu ya ngwa onye ka akwụkwọ. Ya bụ onye kopụ na gị a ya jos ma jụọ mgbe ahụ. O nwekwuru ike o mechekwa ofu mbọsị gị nwee ikopụ chọọ ize iwe gị, patina gị, di gị amajụọ. Ọ bụkwa tips ka eji ebi ndụ di na nwunye. Maka onye bunye ibunye, ọ bụ ya bụ na ihe dị n'ụlọ apụghị ilo. Ya bụ mgbasa dị nso, a na-edikwa edi. Ọ na-atọkwa ụtọ, mana ọ na-enukwa ilu. Mgbe ọ na-enu ilu, kedu ihe ị na-eme mgbe ahụ? Ị na-amụnye ọkụ ka ị na-akwanye ọkụ? Ị na-agbanyụ ọkụ? Ndị be anyị, o nwere ihe ọzọ. Unu jee nụọ nwanne anyị nwaanyị a bụ Chidinma.
onye ahụ afọ ya dịkwa ka ya na onwe ya dị, ka mkpụrụ obi ya dị. Ọ bụ onye Abia steeti, afọ 33. Biko nu debeli edemede maka nwanne anyị nwaanyị emeela nke gara aga o. Ọ si na ekwentị ya na-akpọkwa ngedengedengedengedengedengedengedeng. Biko nu jiri nwayọọ na-akpọ mmadụ, na-ede and unu mebe ọsịsọ zọba ọkpa dike, mebe na ọsịsọ zọba ọkpa dike maka onye bịara ebe a nụnwa wee kwupụta uche. Onye ahụ bụ ezigbo mmadụ. Ụmụ onye ga-aga ihe na-akpị ya kama ọralị ka ọnwụọ ọma nkwụ ihe ahụ ifele ụmụ mmadụ ihe ha ga-ekwu. Mmadụ ọ ga-ekwu gịnị? Ya kwubeni, ọnụ ga-ekwuliri okwu n'ụwa ọpụta ime enu igbe ahụ. Ị na-eme ka ị plizicha onye ọbụla, ịma na ị na-emegbu onwe gị. Ị ga-eme ihe dị mma, mana ya na-eme ka imegbuzie onwe gị. Mee ihe dị mma, kwụba aka gị ọta, mekwe nke ga-adị gị mma. Nshọtụ, mee nke ga-adị gị mma first, then imetekwa ụwa mma. Ime nke ga-adị gị mma, imetekwa ụwa mma. Mana onwe ndị na-agafe emegbuzie onwe fa, ụdị nke m na-emegbugbu onwe m bifo. Mana ụwa enyego m akọ na uche. Ụwa anyị fụrụ nye m akọ na uche. So ụwa bụ kọleji, ị ga-amụtakwa ihe. Ịma mmegbukwa onwe gị na ị na-emeli mmadụ, ịma m displease onwe gị, please mmadụ, ịma na ị dịzikwa nzuzu. Ya bụ ihe forever. Ị ga-ene anya ọfụma wee dị ready, dị sure na ịlaikiri onye ahụ and ịrọta mmadụ ibe. Onwere onye na-enwecha ihe niile. Onwe nke ọma nwe nke, onwe nke ọma nwe nke. Ị ga-akaba arụ ma ọsịsọ nụọ mmadụ rọrọ ofu onye baa ụlọ maka ịma rọtachanwu ihe niile. Onye ọbụla chọọ ihe dị mma. Ịchọ ihe dị mma niile n'ụwa, ihe akwa rọtachanwu ya. Ịbụ nwoke, ịbụ nwaanyị, ịma rọtachanwu ihe niile n'ụwa. Ịrọbụrụ ụfọdụ, ịbazi ụlọ, ịrapụrụ ndị ọzọ maka oke ọrụrụ adị ọkwa mma. Ụwa bụ eleta aghalụ. Ị ga-ene anya ịghalụ iwelu. Onwe ike a sị na olu iweli kama anụ ga-agbanarị gbubilie ọdụdụ, kama anụ ihe olu ga-agbanarị igbubilie ọdụdụ. Nwa bụ ihe nkiri mmadụ makata mma ijoba Chukwu ma o meli pasha. Mmadụ makata mma ijoba Chukwu ma o meli pasha. Ka njili kwado ịma na okwu anyị adị mkpesa. Ịnụ onye a ehụ na ama mkpesa dị mkpesa. Ifugodi ya ị ga-asịzikwu ka anụba anụ. Anyị adịkwa ajụkwa ese nwa ajụ, mana ọ kakwa mma ka ajụcha ese tụgharịcha ihe. Ọ na-adị mma. Biko kesịanụ ozi anyị a, nye na anyị akara ịfụnanya, kwụọla anyị kpakpando, nye na anyị kpakpando. Ọ bụrụ na taa bụ izizi ị na-afụ anyị, afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka anyị si na-ewetara unu ozi ọma. Ịbịakwa ịmaki ya folo, ị na-eklik folo maka inwe ike ịneneche vidio anyị. Ọ bụrụ na ị klikiri vidio folo ma ọ like, mbọsị ọzọ ịma ndị na-afụ vidio anyị nọọ ịbịa. Ọ bụrụ na ị bịara ọfụ ịkaba arụ kliki folo. Ọ bụrụ na ị na-enene, ị na-amak like, ị na-akọmentị ya, wishibe na lọk kpeelu na ekpele dị mma. Ka Chukwu gọzie onye ọbụla, gọzikwa gị na onwe gị na-akọmentị gị ezigbo ihe. Chukwu gọzie unu niile, weli ihe ọma wee kwụọ unu ụgwọ. Ise, ka emesịa na ụmụnne, ka emesịa na ndewo.